akwụkwọ dị n'igiri na-asụ oyibo ifugo ewu dị n'igiri na-asụ oyibo imalugo igili bụrụ ndị oyibo nne m afụlụ m n'igili na-asụ oyibo ikwetego ekọlụ m igili obodo oyibo nne m akwụkwọ dị n'igiri na-asụ oyibo ya ọsọmali igili na-asụ oyibo nne m mmadụ dị n'igili na-asụ oyibo ifugo kwao iyo obodo oyibo nne m mmadụ dị n'igili na-asụ oyibo ifugo ekọlụ m igili obodo oyibo nne m akwụkwọ dị n'igiri na-asụ oyibo iyo obodo oyibo ifugo ịma na mmadụ dị n'igiri na-asụ oyibo ikwetego ọsọmali igili obodo eze igili obodo oyibo igili ji oyibo wele eme ngala igili oyibo kwesịrị igili oyibo kwudolu igili obodo eze ọ bụ maka ndị na-amaghị ọnụ ọsọmali igili obodo eze wee obodo izizi oyibo kwudolu wee lụnye anyị ụlọ akwụkwọ ma lụnyekwazi anyị ụlọ ụka ọsọmali igili bụ obodo izizi oyibo kwudolu n'ọgbọghọ anyị niile nwa ji akafe ọzọ echie n'ọzọ bụ High Chief Chukwuma Olisa na akparama ọsọmali igili obodo eze echizue n'ọzọ niile a na-echi na ọsọmali igili wee gala ji ụgbọ wee si n'ewu abi wee hulu wee wudata n'ewu anọ na mbọ stata otu ọkwakọwa si wewere omenala wa wee gbadata omenala ọsọmala na-egosipụta site n'emume a na-eme etinyezelu n'echichi a na-echi oke mmadụ oke nwaanyị bụ High Chief Chukwuma Olisa mmadụ ọma na-efulu obodo ofu nwa nwere igbo bụ Ugoyidi Ebube aweleghị na-atụ n'anya nwa eji eme ọnụ nwa eji eme ngala eme n'ife karịrị ọgbọ ahịa a na-ekwu na ochi na igbu otinye aka n'ichi agana wee mezie nke a na-emebe mbụ ịmacha ọzọ agana ya wụ ọzọ ego ọ kpọrọ ha okwu ka onye nwụ na-abịa liela gba egwu ma soro anwa anwụli n'ụdị a na-afụgbọghọ mbụ ịmacha ọzọ nwanne anyị nwoke bụ High Chief Chukwuma Olisa na-aganye n'anya na ntọala ndị Igbo dewere anyị ọzọ agaraba eze ọzọ agaraba ego ọzọ agaraba azọ kachasị ọzọ niile a na-eme n'ọsọmali igili emefela ya ọwụrụzi ichi eze ya bụ atamanya ya bụ ọka akwụgwọ obodo site n'ime omenala iso ya bụ ibute ife niile bụ ife ahịa si na ya bụ na onye nwe akwadogo ichi ọzọ agana site n'izijelu ndị ọzọ niile ozi ewee kanyazie mbọsị a eji wee mee omenala ya bụ ife ndị so ichi ọzọ mbọsị akara aka luo ka aha wee wụrụ ndị chịrị ọzọ n'obodo ọsọmali igili onye ọbụla ya zọpụta wee bịa wee mee ya dịka omenala anyị si dị dịka ndị Igbo si dewele anyị agha nwụ ntọala anyị ji wee bili ichi ọzọ bụ ịkwalite ịfụnanya ịkwalite udo ịkwalite ọganihu bụ nwanne malụ nwanne ifeọma na-abata n'obodo onye ọbụla na-enwepụwaga anwụlị ichi ọzọ na-egosi onye tozugolu mmadụ onye tozugolu ife eji nwoke wele eme ichi ọzọ bụ igosipụta na izugo ife obodo ji mmadụ eme ihe so na-atụta alụ ma so na-enye aka n'obodo fụ n'obodo na-aga n'ihu akpa okwu ịza onwe kosi dị ihe sonye na ndị ya bịanụ bịa fụ n'obodo na-edokwuela ya edokwue ichi ọzọ were ịbaga ulu n'obodo anyị ma n'obodo ada atọgbọlụ nọọ ka a na-amụ nwa ka mmadụ na-ekpe ekpere ka nwa ya baa n'ife otu ọka ọ dị n'ife gbasalụ ichi ọzọ na ọsọmali igili obodo eze ka emekwalizi ife so omenala abịaba kpunye okpu ife sochila anya bụ ịgba egwu aligede site na okenye ọzọ wee luo na High Chief Chukwuma Olisa ọzọ chielugo nke izizi na akpanamụ na ọsọmali igili obodo eze nke bụ eziokwu bụ na ichi ọzọ bụkwa na ife ego ife onye mepụrụ ya na ife onye lụrụ oge ahịa High Chief Chukwuma Olisa ọzọ chinyelugo nke izizi na ọsọmali igili awụrụ na onye chizuru echizu n'obodo ọsọmali igili olili na ọnwụ karịrị ebe niile ndị enyi juru agbala egwu aligede akpọrọ ndị mmadụ ọgbahụ TV jelulu anyị ji anya anyị fụ nke anyị fụrụ ka anyị na-akọ ife a n'ezie omenala anyị amanazi ya n'ọzọ maka na anyị wee isi pụrụ ife na mma kpunatazikwa n'ụgbọ ọgbanwe kene mụnụ afa nka bụkwa Chinelo onwe Isagba mmiri malụ ugo ka a na-etumo were anya ịgbala onwe Christmas
sa no na yochi de ka mo mo nwa ko na ye mo na to na ya ko na so se shi de mo mo fe na mo so ko ni ma ka so ma na e ko ba da che mo mo aga so ya ba na ko na mo ta pa ọzọ agala ọdụ ifeanya ọdọganihu gbọgụ anyị maka na mgbe a nwetata ndị gọọmenti dịka gọvanọ chairman of the ndị traditional rulers ọ ndị ọzọ esi eji ya ite agwazi obodo zi ụgwọ mgbe ya dị mma ọgbadọ obodo mma so ọ na-akwado ọganihu ifeanya ọgbagụ ya echichi eji na-eketa aga na emegolo igbo na-emekwasịkwa ya aka ịfọpụta m mfu n'ọnụ na-ekwu n'obi nwoke obodo si bịa na mmiri ezigbo igwe tata akpaghịkwara ndị ọzọ na mgbe anyị nọ n'ụzọ ije ndị nọ n'ụlọ ya nna m nwa na-eje tinye anya n'ife na-emere onye kwesịrị mmiri obodo ya anya aka dozie ya ọzọ aga na sikwa niile anyị abịa na ebido kedu ife anyị na-atụ anya n'aka anyị na mbọs taa ife ndị ihe gasịrị ọ dị otu ọbụla ife anwụle ife ihe mene ndị na-afụrụ ọbụ ya afọ tata ife anyị ga-ata na gburu ihe anwụle so onye ọbụla ya na-agbara krismas ife ihe mene ebe a ga-ata so na adaghị Chineke nna eme anyị okwu nke a metụ m n'ahụ iche a na-eme ali ụdị adịghị ọgbụ tutu nna m ya aza ụgwọ a na-eme ma ha na-eme ife ọkọwawụ na ọ dị ka otu ndị Igbo si awụ mgbe mbụ a na-eje na-ezeta abụ ifeọma ọkasịma ifeọma ka a na-ezere abụ anya ịkọpụta na enwego mmụọ mmepe chi na-efozi anya na-amụrụ ifeọma na-etinye maka nke anyị na-ekwupụta nsị na nke a ezi na-eme a na-emegbu ele ma nke a dị mmacha ọzọ iji wee kwalitekwa nwanne ma nwanne na mmekọrịta nwe ọgwụ ife ọkọwa nwa ịkwenyesiri ike ka a na-enwere ọṅụ na-aga n'ihu ifeọma na-abịa maka enwe ọra na-enwe ọṅụ ifeọma na a na-ekele eyi ọgbagbu tv na-asị na ife ire ya agazi na usoro na-ekpekwa ekpere na ụkwụ onye ọbụla jidekwa ewu mana nke kachasị nke bụ na anyị na-ekwu na-ekwusi ike enwe ụlọ ọ dụrụ na-ahụ n'iso na-akwalite omenala iji fụ na ọgbọgwụ na-aga n'ihu enwe ọbụla isi wepụta ego ọgwụ na iji mmefe a ọ na-achịakala ya azụ mmaji kwuru mmaji ka anyị si kwuo ya dịka nwaada ọgbahụ ka anyị kwuru oyi eme n'afa Chukwu oke abịa na mgbe awụsọ na-ekele anyị ga-echebi isi mgbe ya agbawa na-egwu maka ma mgbe egwu iji nwụta were na alụsọ na alụ onye chiri ọzọ maka eze a na-enyekwara nsọpụrụ na-enyere ugwu dị n'aka nke ọgwụ ha ma ọ na-emeru ego akwanyebekwara ya bụ mgbe na-esi ọkụ na onye chikwa tata na ya na ya bụ otu akwanyebekwara o nwere ike bata n'ebe ndị nke ya ebunyere ala oche na ọdịdị onye chizuru ya bụ ife anyị na-abụ na onye nweta ego na-akwa ya elụpụ ụlọ na-agba mbọ ka uchi ya ọzọ ka i were bunye onwe ya daalụ nwanne m daalụ ịma na asị na onye
ya bụ ọzọ ọ dị ọ dị kịta ụdị kịta ka o mere karịzie otu nke ndị gboo ji na ndị gboo mere ndị igwe egwuregwu ana vidio ọdịgbo tv adịghọ ọ bụ omenala nke ndị ma nke kịta ya nọgide ọnụ ya bụ ife anyị ghọtara nkịta bụ ife dị iche nke ndị mbụ mana onwere ife zoro ezo na nke mbụ na nke kịta onwere ife a na-ezo ezo mbụ ofufe nke ọ na-abụ ife na ụwa ka ọ ka na-abụ anyị tupu ya bụ omenala na-eme ife na-eme mbụ ma anya na-emezi ya ọ na-adị ee iwere ohere abụke n'ụmụ ọgbọ bụ ọkachasị ụmụnne anyị n'ọnụ ụzọ iche ndị iche na omenala anyị anaghị ikwu nwere ya agbawa ife mere ya bụ na nwa afọ gbapụ ma ife mmadụ ife nke ọfụrụ mmadụ ibewe maka ebe o gwere ezi nkịta nwa maka na onye fụrụ ibe ya ọ dị mma ka onwe ike na-akapụta ibe anyị ebe na maka ọ bụ ife ndị ego dị adị ife na ọ dị adịghị mficha so onye na-enweghị ifere ya afụ ife ibe a na-eme ọfụpụ ya bụ nwataba ahụ uche m onye kpata ego ya bụ ihe obodo ya niile maka ime mmere ụwa niile ọ bụ obodo ekọsikwa ụwa niile ibe dị n'ọfụ daalụ nwanne m ekele eme ekele ọfụma daalụ na anyị afọ ọjụrụ anyị ike na mbọ sta biko ka ịkọgosi ụmụnne anyị ekele ọkachasị ndị ka ọnụ ụzọ pụta na-abịa m ekele ekele ka iji wawụ ije awụle ihe mere bụ na mụ ekpego m ekpere n'ụtụtụ otu ọmụ sị na anyị abago n'aha ọfụma ife anyị na-ajụkwa chukwu nke anyị nọdụkwa otu a bakwa n'aha ọfụ nke a ọzọ na-ajụkwa chukwu ụdị ego esi bịara na ya na n'udo ụgwọ ọjọọ makwa ụgwọ makwa ya na ahụ udo n'ihu ọdịnazụ anọ n'ihu nke a makwuru onwe aha ọzọ bụ ọgwụgwọ ụwa bịa anyị na-ajụ chukwu ka o mere anyị taa n'afọ Jizọs azọ niile daalụ nwanne m daalụ anyị ekele